Akwụkwọ Esdras isi nke 8. Mgbe ihe ndị a gasịrị, mgbe Artaxerxes eze Peshia bịara, Esdras onye bụ nwa Azaraya, nwa Zekarịas, nwa Hilkias, nwa Salem, nwa Sadọk, nwa Ahitub, nwa Amarias, nwa Ozias, nwa Memrot, nwa Zaria, nwa Zafias, nwa Bokas, nwa Absni, nwa Fins, nwa Elieza, nwa Aaron, onyeisi nchụaja. Esdras si Babilọn gbagoo dịka odeakwụkwọ nwere nkà n'iwu Mosis nke Chineke Izrel nyere. Eze kwanyere ya ugwu n'ihi na ọ hụrụ amara n'anya ya na arịrịọ ya niile. Ụfọdụ n'ime ụmụ Izrel na ụfọdụ n'ime ndị nchụaja, ndị Livayị, ndị na-ejere Chineke ozi dị nsọ, so ya gbagoo Jerusalem. N'ime ndị na-abụ abụ nke 7, ndị nche ọnụ ụzọ ámá, ndị nche, n'afọ ọchịchị Artaxerxes n'ọnwa nke 5, nke a bụ afọ 7 nke eze, n'ihi na ha si na Babilọn pụọ n'ọnwa ọhụrụ nke ọnwa mbụ wee bịa Jerusalem site n'ụzọ dị mma nke Onyenwe anyị nyere ha n'ihi ya. N'ihi na Esdras nwere nnukwu nkà, nke mere na ọ hapụghị ihe ọbụla n'iwu na iwu nke Onyenwe anyị, kama ọ kụziri Izrel niile iwu na ikpe. Ọrụ ahụ nke e dere site n'aka eze Artaxerxes bịakwutere Esdras onye nchụaja na onye na-agụ iwu Onyenwe anyị dịka ndị a. Eze Artaxerxes nye Esdras onye nchụaja na onye na-agụ iwu Onyenwe anyị: Ekele dịrị gị, ka e meere m gị amara. Enyewo m iwu ka ndị Juu na ndị nchụaja na ndị Livayị na ndị nọ n'ala anyị, bụ ndị nwere obi ụtọ na nhọrọ, soro gị gaa Jerusalem. Ya mere ka ha soro gị lawa, dịka o si dị mma nye mụ na ndị enyi m 7 ndị ndụmọdụ, ka ha wee leba anya n'ihe gbasara Juda na Jerusalem, dịka iwu Onyenwe anyị si dị, ka ha buru onyinye nye Onyenwe anyị, onye nwe Izrel, gaa Jerusalem, nke ha na ndị enyi m kwere nkwa, nakwa ka ọlaedo na ọlaọcha niile dị na mba Babilọn maka Onyenwe anyị na Jerusalem, tinyere ihe ndị mmadụ nyere maka ya, ụlọ nsọ nke Onyenwe anyị Chineke ha nke dị na Jerusalem, ka a nakọta ọbụna ọlaedo na ọlaọcha maka ehi, ebule na ụmụ atụrụ na ihe ndị na-asọ ha, ka ha wee nye iwu nke iri àjà nye Onyenwe anyị n'elu ebe nchụàjà nke Onyenwe anyị Chineke ha, nke dị na Jerusalem. Ihe ọbụla gị na ezinụlọ gị kpebiri ime n'ọlaedo na ọlaọcha, mee ya dịka uche Chineke gị si dị. Ihe dị nsọ nke Onyenwe anyị, nke e nyere gị maka iji ụlọ nsọ nke Chineke gị, nke dị na Jerusalem, na ihe ọbụla ọzọ ị ga-echeta maka iji ụlọ nsọ nke Chineke gị, ị ga-enye ya site n'ụlọ akụ eze. Mụ onwe m, eze Artaxerxes, enyewokwa ndị na-elekọta akụ na Siria na Fenisia iwu na ihe ọbụla Esdras onye nchụaja na onye na-agụ iwu nke Chineke kasị elu ga-ezitere, ka ha nye ya n'ụzọ niile, ruo 100 talenti ọlaọcha, otu a kwa ka ọka wit ruo 100 kọọ na 100 finkin mmanya na nnu na ụba, ka e mee ihe niile dịka iwu Chineke si dị. Nye Chineke kasị elu nke ukwuu, ka iwe ghara ịbịakwasị alaeze na ụmụ ya. Ana m enye gị iwu ka a ghara ịtụ ụtụ isi ma ọ bụ ihe ọbụla ọzọ n'isi onye ọbụla n'ime ndị nchụaja, ma ọ bụ ndị Livayị, ma ọ bụ ndị na-abụ abụ dị nsọ, ma ọ bụ ndị nche ọnụ ụzọ ámá, ma ọ bụ ndị na-eje ozi n'ụlọ nsọ a, ma ọ bụ onye ọbụla nwere ọrụ n'ụlọ nsọ a, ka onye ọbụla gharakwa ịtụ ụtụ isi n'isi ha. Gị onwe gị Esdras, dịka amamihe Chineke si dị, họpụta ndị ikpe ka ha kpee ikpe na Siria na Fenisia niile. Ndị niile maara iwu Chineke gị, ndị na-amaghịkwa ya, ga-ezikwa ha ihe. Onye ọbụla nke mebiri iwu Chineke gị na nke eze, a ga-ata ya ahụhụ nke ọma, ma ọ bụ site n'ọnwụ, ma ọ bụ site n'inye ntaramahụhụ ego, ma ọ bụ site n'ịtụ mkpọrọ. Esdras ode akwụkwọ wee sị: Onyenwe anyị naanị ya bụ Chineke nke nna nna m, onye tinyere ihe ndị a n'obi eze, iji mee ka ụlọ ya dị na Jerusalem dị ebube,
ma sọpụrụ m n'ihu eze na ndị ndụmọdụ ya, na ndị enyi ya niile na ndị isi ya. Ya mere enyere m aka site n'enyemaka nke Onyenwe anyị Chineke, kpọkọtakwara m ndị ikom si na Izrel ka ha soro m gbagoo. Ndị a bụ ndị isi dịka ezinụlọ ha si dị, n'otu dị iche iche n'ime ndị so m gbagoo site na Babilọn, site na ndị na-akwụ ụtụ isi. N'ime ụmụ eze Atazazis, nke Finis, Gesọ nke ụmụ Etama, Gamel nke sitere n'ụmụ David, Atos nwa Sekanai n'ime ụmụ Feroz, Zekarayas na ndị so ya bụ 150 ndị ikom Fat Moab. N'ime ụmụ Elonias nwa Zerayas, ya na 200 ndị ikom. N'ime ụmụ Zatus, Zekanayas nwa Jezelos, ya na 300 ndị ikom. N'ime ụmụ Aden, Obed nwa Jonatan, ya na 260. N'ime ụmụ Elam, Jesias nwa Gotaliel, ya na 70. N'ime ụmụ Shefataya, Zeria na nwa Michael, ya na 70. N'ime ụmụ Joab, Abadai nwa Jehel, Jezelos, ya na 212. N'ime ụmụ Banias, Salimot nwa Josafat, ya na 160. N'ime ụmụ Babi, Zekaraya nwa Bebai, ya na 28. N'ime ụmụ Azgad, Astat, Jones nwa Hakatan, ya na 110. Nke nwa Adonikam onye ikpeazụ. Ndị a bụkwa aha ya: Elifalat, Juel onye Simeas tinyere ha 740. N'ime ụmụ Bago, Uti nwa Istakuros, ya na 70 na ya. M kpọkọtara ha ọnụ n'akụkụ osimiri a na-akpọ Teras. Anyị mara ụlọ ukwu n'ebe ahụ ụbọchị 3. M wee leba anya n'ebe ahụ. Mgbe ahụghị m onye ọbụla n'ime ndị nchụaja na ndị Livayị, m wee ziga Elieza, Iduel, Masmas, Elnat, Simayas, Jerebus, Netan, Entan, Zekarayas na Mesullamus onyeisi gwara ha ka ha gaa Lujos, ndị ikom na ndị nwere nghọta, ebe nke nye ya dịka site n'aka onyeisi ndị agha dị ike, onye nọ n'ụlọ akụ, ma nye ha iwu ka ndị ikwu na ndị na-echekwa ego gwa Lodius okwu, ka ha ziga anyị ndị nwere ike ịrụ ọrụ ndị nchụaja n'ụlọ Onyenwe anyị, site n'uche ụmụ Moli nwa Onyenwe anyị. Ha kpọtara anyị ndị ikom si n'agbụrụ Livayị, nwa Izrel, Asibayas na 13, na Asibayas, Anus na Osayas nwanne ya nwoke, sitere n'ụmụ Chanus, na ụmụ ha bụ mmadụ 20. Ndị David na ndị isi nwere na ndị na-ejere ụlọ nsọ họpụtara ka ha bụrụ ndị ohu nke ndị lee ohu. Aha ha niile bụ ụlọ nsọ 220 bụ ụmụ ya ndị ikom na ụmụnne ya ndị ntorobịa n'ihu Onyenwe anyị. Ịchụ ụzọ ga-abara anyị na ụmụ anyị na anụ ụlọ anyị nọ n'ihu ya, n'ihi na ihere mere m ịrịọ n'aka ndị agha ịnyịnya na ndị nche maka nchebe megide ndị iro anyị. N'ihi na anyị gwara eze na ike nke Onyenwe anyị ga-adịnyere ndị na-achọ ya, iji kwado ha n'ụzọ niile. Anyị kpekwara Onyenwe anyị ekpere ọzọ gbasara ihe ndị a, wee hụ na ọ bụ onye ebere. Mgbe ahụ m kewapụrụ mmadụ 12 n'ime ndị isi nke ndị nchụaja, Eserabia, Asamatas na mmadụ 10 n'ime ndị ikwu ha. M wee tụọ ọlaọcha, ọlaedo na arịa nsọ nke ụlọ Onyenwe anyị, nke eze, ndị ndụmọdụ ya, ndị a ma ama n'Izrel niile nyere. Mgbe m tụchara ya, m nyere ha 100 talenti ọlaọcha 650, arịa ọlaọcha dị 100 talenti na 100 talenti ọlaedo, 57 arịa ọlaedo 20, na arịa ọla 12, ọbụna ọla kọpa mara mma na-egbuke egbuka dịka ọlaedo. M wee sị ha, unu dị nsọ nye Jehova. Arịa ndị ahụ dị nsọ. Ọlaedo na ọlaọcha bụkwa
nkwa e kwere Jehova. Chebe ha ma debe ha ruo mgbe unu ga-enye ha ndị isi nke ndị nchụàjà na ndị Livayị na Jerusalem, n'ime ụlọ ndị isi nke ezinụlọ nke ụlọ Onyenwe anyị. Ya mere, ndị nchụàjà na ndị Livayị bụ ndị natara ọlaọcha ochie na ihe ndị dị na Jerusalem wetara ya n'ụlọ nsọ Onyenwe anyị. Onyenwe anyị, anyị si n'osimiri Teras pụọ n'ụbọchị nke 12 nke ọnwa mbụ. Anyị bịarutere Jerusalem site n'aka dị ike nke Onyenwe anyị nke dị n'ahụ anyị. Onyenwe anyị napụtara anyị n'aka ọbụla anyị nọ n'ụzọ. Otu a ka anyị rutere Jerusalem. Mgbe anyị nọ n'ebe ahụ ụbọchị 3, a tụrụ ọlaedo ma nye ya ụbọchị ole na ole. Ọlaọcha ụlọ Onyenwe anyị n'ụbọchị nke 4 nye Mamot onye nchụàjà. Onye nọnyere ya bụ Elia nwa Urias nwa Elieza nwa Finas, ya na Josabọz nwa Jizọs na Moat nwa Sabanus ndị Livayị. E nyere ha niile site n'ọnụọgụgụ na ibu. E dekọrọ ibu ha niile n'otu awa. Ọzọkwa, ndị si na ndọta pụta chụụrụ Onyenwe anyị Chineke Izrel àjà: ehi 12 maka Izrel dum, ebule 96, ụmụ atụrụ 72 na ewu 12 maka àjà udo. Ha niile bụ àjà nye Onyenwe anyị. Ha nyefere ndị nlekọta eze na ndị gọvanọ nke Kosria na Finisia iwu eze. Ha sọpụkwara ndị mmadụ n'ụlọ nsọ nke Onyenwe anyị. Ugbu a, mgbe ihe ndị a mechara, ndị isi bịakwutere m wee sị, mba Izrel, ndị isi, ndị nchụàjà na ndị Livayị ewepụbeghị ihe dị n'ime ya. Onwe ha ndị mba ọzọ bi n'ala ahụ, ma ọ bụ ihe rụrụ arụ nke ndị Jentaịl, ndị Kenan, ndị Het, ndị Ferezi, ndị Jebus na ndị Edọm. N'ihi na ụmụ ha nwoke abụọ alụọla ụmụ ha nwanyị mkpụrụ nsọ agwakọtakwara mmalite nke okwu a na ndị ọchịchị na ndị mba ọzọ bi n'ala ahụ site n'aka ndị a ma esorola keta ajọ omume a. Ozugbo m nụrụ ihe ndị a, adọwara m uwe m na uwe nsọ m, dọwaa ntutu isi m na ajị agba m. Ndị niile nọkwa n'ebe ahụ nọdụrụ n'ala n'obi mwute na oke ibu. Okwu Onyenwe anyị Chineke nke Izrel zukọtara n'ebe m nọ mgbe a na-eru uju maka ajọ omume ahụ, mana m nọdụrụ n'elu oke ibu ruo mgbe a na-achụ àjà mgbede. Mgbe ahụ m biliri site n'ibu ọnụ na uwe m na uwe nsọ m dọwara adọwa, na-ehulata ikpere m ma na-agbatị aka m nye Onyenwe anyị, kwuru sị, Onyenwe anyị, ihere na-eme m n'ihu gị, n'ihi na mmehie anyị dị ọtụtụ karịa isi anyị. Njehie anyị erutewokwa eluigwe. Kemgbe oge nna anyị ha, anyị nọ n'oke mmehie ruo taa, n'ihi mmehie anyị na nke ndị nna anyị, anyị na ndị ikwu anyị, ndị eze anyị na ndị nchụàjà anyị, ka e nyere ndị eze ụwa nye mma agha na nye ndị a dọrọ n'agha, na maka ihere ruo taa. Ugbu a, n'ụzọ ụfọdụ, egosiwo anyị ebere site n'aka gị, Onyenwe anyị, ka e wee hapụ anyị mgbọrọgwụ na aha n'ọnọdụ ebe nsọ gị, na ikpughe ìhè n'ụlọ Onyenwe anyị Chineke anyị, na inye anyị nri n'oge ohu anyị. Mgbe anyị nọ n'agbụ, Onyenwe anyị ahapụghị anyị, kama o nyere anyị amara n'ihu ndị eze Peshia, nke mere na ha nyere anyị nri, nye ụlọ nsọ nke Onyenwe anyị otuto, ma bulie Zayọn nke tọgbọrọ n'efu elu, inye anyị ebe obibi siri ike na Juda na Jerusalem. Ugbu a, Onyenwe anyị, gịnị ka anyị ga-ekwu ebe anyị nwere iwu ndị a ị na-ekwu? N'ihi na anyị emebiwo aka gị nke ndị ohu gị bụ ndị amụma, na-asị, ala ahụ nke ị banyere n'ime ozi inweta dịka ihe nketa bụ ala e merụrụ emerụ site na mmerụ nke ndị mba ọzọ nke ala ahụ. Ha ejupụtawokwa ya na-adịghị ọcha ya. Ya mere, ugbu a, ị gaghị ejikọta ụmụ gị nwaanyị na ụmụ ha nwoke,
ị gaghị ewere ụmụ ha nwaanyị nye ụmụ ha nwoke. Ị gaghị achọ inwe udo na ha ma ọlị, ka ị wee sie ike rie ala ahụ, ka ị wee hapụkwa ihe ọma nke ala ahụ ka ọ bụrụ ihe nketa ụmụ gị ruo mgbe ebighị ebi. Ihe niile merenụ bụ maka ọrụ ọjọọ anyị na mmehie dị ukwuu, n'ihi na gị onwe gị Onyenwe anyị mere ka mmehie anyị dị mfe, ma nye anyị mgbọrọgwụ dị otu ahụ. Mana anyị alaghachiwe onwe anyị na-adịghị ọcha nke Chineke ọzọ iji mebie iwu gị site na ịgwakọta ndị mba ọzọ nke ala ahụ. I weghị anyị iwe iji bibie anyị ruo mgbe ị hapụghị anyị maọbụ mgbọrọgwụ, mkpụrụ maọbụ aha. Onyenwe anyị Izrel, ị bụ onye eziokwu, n'ihi na anyị ahapụla mgbọrọgwụ taa. Lee, ugbu a anyị nọ n'ihu gị n'ime ajọ omume anyị, n'ihi na anyị enweghị ike iguzo ọzọ n'ihu gị n'ihi ihe ndị a. Ka Esdras na-ekpe ekpere ya na-ebe akwa na-edina n'ala n'ihu ụlọ nsọ ahụ, igwe mmadụ dị ukwuu nke ndị ikom, ndị inyom na ụmụaka zukọtara n'ebe ọ nọ site na Jerusalem, n'ihi na e nwere nnukwu akwa n'etiti igwe mmadụ. Mgbe ahụ, Jekonias nwa Jelos, otu n'ime ụmụ Izrel, tiri mkpu sị, Esdras, anyị emehiewo megide Onyenwe anyị. Anyị alụọla ụmụ nwaanyị mba ọzọ nke ndị mba ọzọ nke ala ahụ, mana olileanya ka dị maka Izrel. Ka anyị ṅụọ iyi nye Onyenwe anyị gbasara nke a, na anyị ga-achụpụ ndị nwunye anyị niile na ụmụ ha dịka o si dị mma, na ọtụtụ mmadụ na-erubere iwu Onyenwe anyị sị, bilie mee ihe, n'ihi na nke a bụ ọrụ gị. Anyị ga-anọnyere gị ime ihe ike. Ya mere Esdras biliri wee ṅụọ iyi n'aka ndị isi nchụàjà na ndị Livayị nke Izrel dum ime ihe ndị a. Ha wee ṅụọ iyi ime ya.